ndị DSS akpọchala m na asị m ndị DSS ndị federal gọọmenti security akpọchala nkịta na mmadụ bịara ma chọpụ na goro m afịa goro m PVE jimọgọ PVE nsị a 1400 naira o bu moto leta civic bịa nsị a 14 akwụ ọrụ si ntete nkeji ntete nkeji osi m tie na moto ya jika ntie na moto ya ọsị m hei ezigbo onye Biafra ọhịa Biafra ọkaibe Biafra bi nso ga mba na m agbakọ Biafra na mbụ ezigbo onye Igbo bụrụ ya Anambra steeti. My fellow Biafrans, a lot is about to happen in Biafra land right now. Nigeria government and the Southeast governors have come together to save their own people. Just listen to this, our brother. Listen to him, because a lot, our people is about to fall down. And the reason why I do this particular video is that I don't want anything to happen to our people, especially Igbo youth. That is why I'm doing this particular video. So if you see this video, try to share this video to save lives and property in Biafra land, because the Nigerian government have sent a lot of DSS in Igbo land to start asking Biafran youth. If they ask you and you say that you are a Biafran, they will carry you and go and lock you up. So share this video to save lives and property. It is very, very important to share this particular video. Thank you, and may God continue to bless you. If you share this video, you will live longer and nothing will happen to you, because this is life matter. What we are saying here is all about death and life. So share this video and remain blessed. One love. Ndị DSS akpọchala m na asị m ndị DSS ndị federal gọọmenti security akpọchala nkịta na mmadụ bịara ma chọpụ na goro m afịa goro m PVE jimọgọ PVE nsị a 1400 naira o bu moto leta civic bịa nsị a 14 akwụ ọrụ si ntete nkeji ntete nkeji osi m tie na moto ya jika ntie na moto ya ọsị m hei ezigbo onye Biafra ọhịa Biafra ọkaibe Biafra bi nso ga mba na m agbakọ Biafra na mbụ ezigbo onye Igbo bụrụ ya Anambra steeti. Ọsị m mbite na moto ya ọbaa na moto ya ogbochi moto ya anya nwaanyị ọ bute tinted onye kpotere m adịghị kaadị na moto ya na ọsị m ifezo m taa nsị mba ọsị na mgbe ọjụ majụ ma Biafra nsị mba na mbụ onye Igbo ya bụ iro tin save m onye kpotere m adịghị kaadị ọ bụ na onye abụ secret police service alọnchịrị ọfụrụ from Abuja kpotere m adịghị kaadị ya kpochere m ebe asọlọ ebe obi na asọlọ na Abuja na emolezeta bi na azaza post olu m post gosi m adịka ji post na Anambra State. Ọ ihe post Anambra State is more than 1,500 secret personnel post na Anambra State now. Na chọpụ m ka ife a na-eme kịta mee dashboard ya weftere m egbe ka o ji prove m na ọ bụ gọọmenti security. Weftere m egbe print with federal government of Nigeria coat of arm. Ọ sị na ya wee bụ evidence onye ọ bụ n'ife ọzọ mba na mgbe ọ sị na mbọ Biafra nsị mba na mbọ onye Igbo na ọkwụ ya bịa zọọ m na fa na-akpagharị kịta na-emeso mmepụrụ arrest abata na ọ sị na PVE ihe ogo na nwere oji ya eme na nwere oji eme si mburatin ọgwụ ego enye m ego si m na ama gị na ego kịta na amaka gị na ya wee ego eji acha information biftegara mosgo dị n'olu ya ego dị na mosgo elu more than 20 million naira abachọpụ ya ego n'afịa ete ndị ya emeta ya ọfụma golo ejebe afịa amankwụ ọnụ ịcha na gị na-akwụ ọsị gị ọkụ Igbo ya Biafra isi ikwurala erapụtago onwe gị ikwu erapụtago mmadụ jụọ gị ma ebe akwụkwọ abịaghị mmadụ jụọ ma gwa ndị otu Igbo ndị frens gị ịchọkwa sef posta vidio ihe mere chọpụ m na ọsị ka opuruvolu m ome ka ọrụ ewere ihe lọsụ na-abụ bịa ndị kpọsụ tutusie ọsọmakwa na afịa kịta afa jụ m mfa lutuo jụọ ya ọsị ya na onye asị na ọ jere ajụọ ọsị ya na ọ bụ onye Igbo ndị asị congratulations have a nice day. Wee gwazie m vidio ọbụla ị nwere na fon ị ga-eme gị implicate delete it. Ha were fon nne vidio ọ nwe vidio Biafra afọ na fon m fasị delete ya n'ife ọzọ m na-abụ na onye ajụrụ m ajụjụ nsị a na mbụ onye Igbo na mabụrụ onye Biafra na mmadụ eme ya IPOB ọnụnge m that delete save m ewere ego PVE enye m ewe m tii na akpa nwere ego gbachi akpa mmewere ego ije ofi mejogoro ma ntị na biznes were eti na akpa nsị a jide wasị mba
mgbe emego ozugbo na ọkwa mfọ akwa ọsa ozugbo dee plazi ya post na laptọpụ send ya to Abuja na ego bụ ego nke apụgo ya gosisi na ga-efu ha si ọzọ dị biko ị nọrọ na joint a na-ekwu okwu Biafra ifu familiar face ị na-amụlọ ọnụ gọọmenti you don't talk mmadụ na-achọ ebido kọwaka Biafra kwuo okwu Biafra ma apịa obi sivapụ na chọpụ apakọzi n'ihe ebe a na ebe ahụ ebe na-agba mbọ na ebe a bụ ebe na-agba mbọ ka onye ma dịveri kiafụ mmadụ jụọ ime bụ onye Biafra n'ezi apụkara n'ezi si n'igbo onye Biafra na fadị 1005 postu tụọ na mba set niile eme kwuru ọba ebili iwe esinye postu ebido gị na-akpagharị achọ ndị a ga-eme ya list mekwa Abuja egosi m pruvu gosi m egbe gosi m ego gosi m ma ịrọs na-abụ paakị osu tụpụta so biko ka anyị debere ka afọ ọchajagono ọkụ ekwuru m ya ekwu ọchajana that is onwebeghị ihe ndị afụrụ ha na-agbagharị agwa m ụnụ na ọchajagono ama ndati n'otu a ka ihe a niile ga-esi wee end. I know say na like this mana amụchago m ndị amụọ ha ka akwụkwọ yes ama na ọ ga-esi otu a wee end ndị enweghị anything to offer. Imagine fighting Mazi Nnamdi Kanu n'ọdụ ka mmadụ iji ọsọ nnọọ je commit elu onwe suicide. Just look at which IPOB leadership exactly are you talking about? Now IPOB leadership have given order that nobody should insult Mazi Nnamdi. No more than the insult they go. Which IPOB leadership? Which one? Which of them? Only IPOB leadership. Nda chupugola chupugo ọzọ. Akwefune ka neko ono na agba. Onwebe ihe ono folo. Akwefulu ono. Ono afu okay. Oh. Ono akwusigo. Really? Okay, ono achazi that's ikpalizi Mazi Nnamdi Kanu. Insult agwụgwọ ono no na bi. Really? That na asi ono. Ono akwusizi ono emezina Mazi Nnamdi Kanu insult Chineke kpọkwa ono ọkụ. Chukwu buo ono. Ifulu ono kwụsị ịkpọrọ Mazi Nnamdi Kanu Chukwu agba ụnụ nchọkụ. No, make una dey do na. Okay, una afugo that no as in na insulting Mazi Nnamdi Kanu emehu na anything. Na ọ na-ebutele ụnụ bad name. Ọ na-ebutele ụnụ bad luck. Ụnụ na-agbaghalị na. Ụnụ bụ criminals. When I say that na ụnụ bụ ndị oshi, ụnụ bụ ndị oshi. Ọ na-afugo people did not buy that idea of insulting Mazi Nnamdi Kanu who has done nothing to each and every one of you cowards. Una forgot that my people do against that rubbish. Uno na agbagalizi na that na asigo no Chineke kpọkwa ọkụ kpọda your leadership ọkụ. Chukwu kpọkwa unu nchọkụ there. As in, what did you mean? Stop insulting Mazi Nnamdi Kanu. How? Really? Like seriously? Are you people for real? Okay, to stop insulting him, maka genezi. As in, we have no say that's no really go no. Okay, was here go no. Hey, Chineke nna biko kwano. Afube munde di confused ka this XDOS. I have not seen people they as useless as this ex-criminal sanwa. Achupu from IPOB. Afube munde dun zuzu ka these people. I have not seen. Just imagine. Oh, una afuna that's my people that against alone neme. Na people afugo that's no book criminals. That you guys are working with zoo governments. Una afuge. That is why unu ji we na-egbu you turn, but all do go unu late. It don't late now. Now what for you? People don't see una nyash finish. Ikuku eku na afuge ike ọkụkọ. Ama no ihe abi unu na plan lo onye ndu all this while. That's na akpasi unu iwe, onye akpasikwa na unu iwe, na akpasi unu iwe, that na unu ga let the cat out from the bag. Na unu ga emekwa nka, na unu kwuo ihe unu ga-ekwu na this struggle ga-agbasa. Ọkwa unu ekwucha n'ihe niile unu kwuru, IPOB oskatara. Ọkwa IPOB ka nọkwa ebe ha nọ, alaka unu na-agba. No, unu emego worst unu na-abi. Unu che na unu pụtasị Mazi Nnamdi Kanu bụ onye oshi, Mazi Nnamdi Kanu je Kenya, Mazi Nnamdi Kanu melonka. Unu che na unu kwuo ya anyị niile ada against Mazi Nnamdi Kanu. Unu che na anyị bụ ndị nzuzu. Ihe ọsọkwara Mazi Nnamdi Kanu ya mee today, we can never be against him. Because that suffer alone or suffer godula anyị, ọ ka na suffer kwa na aga is enough for you to stand for him, for you to defend him anywhere you see yourself. Unu pụta ụmụ anụmanụ na-atabere anyị afụ onwebe ihe ọ bụla unu meela anyị nothing una sacrifice be anything
unu pụta na-eme Maazị Nnamdi Kanu analyze na-criticize Maazị Nnamdi Kanu na blackmail ya. How dare you? Onye nye ego na ịpụta ya dahazi blackmail Maazị Nnamdi Kanu. Mba, kpalịba na Maazị Nnamdi Kanu. Gụnwa na-akpalị Maazị Nnamdi Kanu imego quarter of ihe omegolu ndị Biafrans. Have you done it? Onwego ihe sacrifice goro. Imego it before. In outside na-ezogharị na your hiding places na castigate a man who has done nothing wrong to us. Iputana have given chukwu kpokwa. That's ile unu kpokwa na there. You want to stop insulting Maazị Nnamdi for what? Why? Continue insulting him. No, come out and tell the world that in Oga Biku IPOB okwu na-ekwugo. Konu na-ekwube IPOB destroy go. Okay, na afia. Ịma na abịa na two people na anụ ọga na-eji ofu onye ọsị na agaghị ekwe na agaghị ekwe. Ngwa ịhapụziri nke ahụ sị na agaghị ekwe. Nke ọzọ ahụ gbalụ nkịtị akụọ ya jaja. As in ihe anyị na-eme unu na. A na-eji unu mgbe ahụ unu na-asị laila ewepụta 100 men ka emeke peace unu si never nothing like 100 men na ha bụ 100 criminals nke ọzọ a na-eji unu na-ajụ ọkwụ kịta unu na-erelease go those things unu ji against onye ndu. Does those things hold any water? The answer is no. The thing unu release onwere any negative effect on Maazị Nnamdi Kanu? The answer is no. Onwere anything o meru to the struggle? The answer is no. As it stands now, nobody is even looking at you people. Onwere is there anybody na-ego nti ọkụ na anyugo unu release go n'ihu unu se na unu play cassette ọkụ na play go cassette gịnị melu cassette unu play lokwa gossip blackmail as usual. Who no know na kero onye na-amara unu suddenly now ihe anụnwa these people eastern governors now go sent. Soludo is now on a god. Soludo buzi sent unu. Hope Uzodimma buzi fada unu. Peter Mba buzi enyi unu nwoke. Wike buzi management unu. Wiba na ala. Anya amago see anya amalugo ndo unu bụ ndo oshi. Onwe ihe unu pasitara. Unu ji maka ego bata na IPOB ka unu bịa destroy ya afụfụ Maazị Nnamdi Kanu na atalu Biafrans. Maazị Nnamdi Kanu ka ngwa m na I will still repeat it again and I will keep saying it. Maazị Nnamdi Kanu is not only leader of IPOB, he is leader to everybody. He is fighting for everybody. Go and look at the whole world. Everybody is speaking good about that man, about Onyendu. He is truly Onyendu. Na-echi kedozie mono na akpọ Onyendu. Gịnị mere Onyendu? Criminal na-elegharị magi na Switzerland. A nobody. Na-ehe ka esu. Who couldn't even make a single diplomatic move. All the whole time his tenure, he couldn't achieve nothing, only gossip and blackmail. Ihe Chikedozie mela achieve bụ how to recruit criminals to destroy the name of Maazị Nnamdi Kanu. Unu emego ne no kwa na afuge. Atelo na bia no telo na. Atelo na abi, it don't happen. Omego, osetigo. Ifugo na the struggle boom go. Unu na agbazi when no one is pursuing you people. Unu na agbagale. Kere bu onye nyelo unu that stupid advice that you push you stop insulting Maazị Nnamdi Kanu unu na apụala. Na who the advice on that ye advice? By this time. Abe mo na get out make una continue to the insult am. We like and like that. Mo na the insult am ko wa na ekili unu. E man na emehu na anything. E man unu afu that's the back anya. Una afu the things onye ndu put in place una no fit achieve am. Una no fit put am in place. Nyako no aleba ni now. Nde abulon incompetent fools. We have given up. Stepping party Maazị Nnamdi Kanu. They tell about brother chukwu kpokwu na ọkụ. Ndoshi criminals je no chọ ihe onu galo. Je chọ ihe galo. Je no chọ aluluba. Je no chi ihe onu galo na. It don late. Adugo. God I beg oh, God I beg oh, God I beg oh. These people don't finally. That's as on a straight line. Agwa mo no on a straight line. Aga across no na cross. That's the akwopia no na akwopia. Unu no zeba ha na eme legelegede. Onwebe ihe unu fulu nka wo bere on a straight line. That's the mpiatoko ka na apia unu na. You guys are regretting. Telling fools not to attack Maazị Nnamdi Kanu is just understatement. Una just the mad. Na crazy, na the warrior na. Mona continue to insult Maazị Nnamdi Kanu. Make una no stop because if you stop, your mama. If you stop, your papa.
mụ na carry am on. Ndị ala emeriri emeri, ndị nzuzu edazi, ndị nzuzu akrush gara akrush na asị stop insulting Maazị Nnamdi Kanu, we don't want. Chukwu kpọọ ụnụ nchọkụ ndị oshi. Come on, siri nonsense si ebe a pụọ ịsọ. Ndị iberibe nwụrụ anwụ, ndị emeriri emeri, ndị achụrụ achụ, ndị ajụrụ ajụ na obi IPOB, ndị ajụrụ ajụ na obi IPOB na-asị stop insulting Chukwu. Come on, get out, Joe. Come on, pussy neighbor. Ndị oshi criminals. Unu ji maka ego wee mana kpute na IPOB. Ndị oshi ego, ndị akpịrị ego, ndị oshi.